onwe m chọrọ ịchụ ihe a na-akpọ phone. Onye mere invent? Onye wepụtara ya? I mean, okay, not just phone, GSM, handset. Onye wepụtara ya? Onye create, not creation. God created everything, but onye si ka a na-use no GSM phones like this. Amama GSM, or for good or for bad. O mebigi ihe emebike ka ọ na-emezi emezi. Unu chere na the institution of phone, GSM phone, is good or not? Because before phone ade, before GSM bịa, anyị na-aga ebe niile anyị chọrọ ịga, mee ihe niile anyị chọrọ ime. A na-ede leta post o, ịchọ ime travel, ị ga-eme travel gị mee ihe. But since phone pụtara, phone, hey, Chineke. O ihe mere this morning. Agara m na guest house ndị sister ka m rie nri. Ya, maka agara m na guest house ndị sister ka m rie breakfast. Wee garuo nọrọ ala. Nne ndị ọzọ niile na ebe ahụ, ọ bụrụkwa ndị sister, ya married people, ndị bịara pilgrimage, bịara travel nọchana ka ha rie nri. Onye hụrụ ọpa phone ya, di pa phone, nwunye pa phone, ụmụ pa phone. Onwe iji phone with the problem. Na onye hụrụ ọ na-apị phone ya ebe a na-eri nri na refectory na dining. Ihe ọzọ ị ga-ahụ hey, Chineke, at a time, ọchị atọwa m. Vivi nwa m. Vivi, how are you? How are you? Adam, the thing, it sounds funny. I was like, what is really going on? Hey, Chineke. So, the way, Eji chozi with a phone, replace ya God. Mmadụ ga-eteta ụra n'ụtụtụ. Oye ekini kpegode ekpere. The first thing ọ ya ama aka ọ bụrụ chaplet ya dị anaka, ọ bụghị cross. Ihe na-adị onye ọbụla n'akụkụ phone. Iteta ụra, ịma aka mara phone, nyogodu any message. How come we are now adoring phone? Phone is now our comfort, our best friend. Onye na-apụrụ phone, mechana ihe niile ga-eme n'ụwa. Ị ga-ahụ people ha na-ebe akwa ha enweghị ego, mana ha were ego. Phone, eji akpọ phone, data. Kedu ihe a ga-eme maka phone? Kita ụmụaka nọ na school, even ụmụ primary school, akpara phone akpawa ha n'aka. Your parents why say to communicate, to make sure she's safe, to make sure he's safe. Mgbe amụrụ gị ọ na-edi herself. Adolfo onye mere na ihe ọjọọ dị iche iche ji wee pụta because a ga-eji communicate ya.
phone. Phone. Biko kwano. Onye mere phone ya werekwa. Ndị rọrọ ya, ndị wepụtara ya werekwa. Nye na land phone. Before phone anyị na communicate kwa. Echenenu m sister before phone apụta no. 25 years ago m chiri sister. Onwere ihe dịka cell phone. Ọ dịka 2000 ka phone pụtasịrị. Cell phone. Mgbe e nwere Nitel, land phone, ama m na daddy m nwere land phone that time, anyị na-eji akpọ, mana nke cell phone is like it has become another god. Another. That's why now, enyi so you call me, didn't call me, didn't call me. Umunne na-ese okwu, he call me, didn't call me, didn't call me. Ụmụaka nọ n'ụlọ ị ga-edinye ha ozi. They won't go because ha na-agba game, phone. Ha nọ na phone. So, a ga-enebakwa anya. If we are adoring God, if we are communicating to God the way we communicate with our phone, onwe ga-aga ọkụ mmụọ. What's going on? Phone. Onye gawe ihe chefu phone ya na-achiteje totoro phone. Why will phone be the first thing we will communicate with and the last thing we will communicate with in the night instead of God? Please. Start phone discipline. Sometimes people call me, they say, Mother Mario, you're not answering your phone, you're not picking your phone. Yes, because I discovered that if I'm not careful, phone will be my second God. And that's why sometimes I just drop it. Unless when I want to go into social media or I want to make call. Or else I drop it and it's there. Because it cannot be my God. I cannot worship phone. So if you do call me and I don't answer you, forgive me. Because I have refused for phone to be my idol. To be my God. I have refused to worship phone. I love you, honey. But I cannot, because I love you, I'll be on my phone all the time. Just to answer your call. I love you, my siblings, my relations, my followers, but I cannot adore my phone just because I want to talk to you. In fact, instead of fasting of food, fast of phone. You want to do fasting this Advent? Fast this Advent period. Fast off your phone. Limit the number of times you look at your phone. I know phone now choosing the mad depression. There's a lot of depression now. There's a lot of loneliness, especially abroad. So when you take your phone, it makes you happy, right? I understand. It's not as if I don't understand. But what I'm saying is that phone is not supposed to be the first thing in the morning and the last thing at night. No. No. There are people, when you check the time, they came to their phone last. You see it. Every other 5 minutes down their phone. Check any. In the meeting. In the full content. Watching, but there's somebody in the church, inside the church, watching a movie in the phone inside the church. Somebody video it, GMA as a content.
You enter public bus, public transport, train, people on the phone. Ha ga ya gafee ebe ha na-aga. Gafee ebe bufee ebe ha na-aga. Ị ga-ahụ ewu man kpọọ nwa ya, ọ nọ na phone, ọma mgbe nwa ya ji wee kụnyere moto. Esinyere nni ere ọkụ maka na anọ na phone. Nwanyị chesịrị ụmụ ya n'ụlọ, ị chọghị ịma ihe ụmụ gị na-eme, ị chọghị ịga cheki ma ha o mekwara assignment ha because nwanyị nọ na phone. Ụfọdụ di na nwunye na-esezi okwu because a na-echeki phone, cross checking, cross examination. You know, let's fast of phone. Phone is very important, yes, I understand. But can we limit our craziness on phone? Can we reduce our craziness on phone? It's so crazy. Many are now adoring phone. Phone is not supposed to be adored. Buy me phone. Buy me phone, buy me phone, buy me phone. Even a 1-year-old child knows what is phone. Auntie, buy me phone. Mommy, buy me phone. 1-year-old. A child is crying. Give her phone, she will stop crying. So, just a short video. There's the phone. Phone. This is becoming crazy. It's becoming crazy. I love you, friends. Let me leave you.